videos m mere iji wee follow m, wee kwu, wee sị na Ezugo wụ onye eziokwu, na Ezugo na-ekwu egbowa m, na Ezugo nwunye a supposed ịwụ daily hammer, daily gbam and daily everything dị authentic, na Ezugo need n'inwe wisdom. This guy need wise. I have never seen this kind of wisdom. Have you forgotten that at that particular time ị na-afụ m as a wise man, na-enwere another person na-afụ nka onye iberibe due to that video m mere? Have you forgotten that that time iji maka that video wee like ya m and how I run my program, na o nwekwara ndị ji maka that particular one m na-eme mgbe ahụ wee kpọọ m asị? But what matters is me speaking and saying my mind out of my own conviction. It may not go down well with you, but nke m kwuru ọ gaghị down well with you, my over nke da gara. In fact, nke m kwuru wuru na ọ baghọ na ọ gaghị down well with you, feel free to go to the comment section and tell me, "No, Ezugo, I disagree with you. This is why I disagree with you." Ọha ife mba anyị anụrụ ya ọgụ. There is no way mmezi wee bido from January kwugide ife ị chọrọ wee ruo December, mụ na ya bụrụ ofu ọgụgodo ofu nne mụrụ mụ na awụrụgodo ngwa nne mụrụ m amụ. There is no way we can share the same idea all through. That is why eji enwe misunderstanding, even among siblings, even among father and mother, among parents and the children, because of differences which there is nothing we can do about. Ịghọtago? So ị na-ekwu, "Ezugo, when I started following you, this is what." Have you forgotten that na that particular time ị na-eso m, ị na-asị m ride on, na-asị m, "Ezugo, you are wise"? Ịmakwa mmadụ one na-asị m na m wụ onye iberibe, makwa mmadụ one na-abịa na comment section m na-asị m na m wụ onye ala, makwa mmadụ one na-asị m na m ya anwụ? What if I have looked or considered what those people na-ekwu at that particular time? Do you think that you will see the wisdom in me? You will not see it. Ịghọtago? So ọ bụrụ na m sịrị nna ndị a na-agọ m iyi at that particular time, ị likere m, nna, na m achọghịzi ka ndị a gọba m iyi, biko ka m mee ife ha chọrọ, definitely at that particular time I will come against what you believe in. So this is what we do here on Facebook. Ife anyị na-eme na Facebook a abụrụ na iwu na ihe emekwata onye ọbụla, but what makes it different is that if you believe in me, you must not believe in all I say 100%. There are some times where you will say, "Oh, Ezugo, this one I disagree with you." Then you will state the reasons why you disagree with me. Ọnwụ na o nwere ife m nwere mmeji wee convince you, fine. If I can convince you, we may end up either agreeing or we may differ on that one. Over to the next one. Ịghọtago? What makes it different is that me believe in my sense of judgment, which must not be in everything, but to the greater percentage, me believe na na Ezugo m ife ọ na-eme. I must not do whatever you will like 100%. Now, o nwere something m chọrọ discuss. For obvious reasons, I've been running away since this morning. I've been battling with myself. Should I discuss this or not? But some comment from people kept on making me to believe that Ezugo, indeed, now this topic need to discuss for here. And I think I need to discuss it so that the record will be straight there for people. Now, oftentimes, I will use a typical examples of where it has happened with regard to Elijah Enugu. Ịghọtago? So that as a minister of God, you will know how to speak when God has instructed you to speak, how to speak when the prophecy is really a prophecy and is one given out of revelation by the Holy Spirit, and how to speak as a man. As a man of God, you can speak as a man because you are a man. You can say your opinion about things, but you must not squeeze it in order for it. Ọ bụrụ iwe iwe or ife kpasuru iwe ma ọ bụ ntụ ọnwụ na isi wee chee ife as a man of God, ọ bụrụ God na speak, is a lie. Ịghọtago? That one is a lie. Ọ bụrụ onwe onye kpasuru gị iwe, how you react to iwe onye ahụ kpasuru gị, awụrụ God na speak. Onwe ife like họ, how you give your opinion about that thing you like họ, ọ wụrụ God na speak. No, everything must not be God said, God said, God said, even when you know that you are what you are giving is just your own opinion. You are just registering your own either description of confirmation or confirmation on how you see things. If I'm na-agwa gị, even if you are a man of God or you are a prophet or you are a Holy Ghost father or and you are listening to what I'm saying, we learn from each other. Let me give you an example. There was a time abịalụ n'Imo State during the time Ikedi Ohakim ka na-achị Imo State. E wee nwee an incident pụtara na Facebook then, ebe a na-ekwu na fada na Ikedi Ohakim pịalụ fada ịtarị, na o tiri fada ife, na ndị security etiri fada ife. That thing did not happen. That thing did not happen. Now, Elijah Enugu, when he heard that, acting as a man ọwụ, as a priest ọwụ, ordinarily ọnụ na-apịalụ fada ife, ọ na-etiri fada ife, ọ ya ewe iwe, ọ ya react as a reverend father ọwụ one, as a man ọwụ two. Ịghọtago? Ọ ya react nke o ji wee wụrụ mmadụ. Are you getting where I'm going now? Click on like and love and share this video, because this video is very important for ndị na-abịa gị iyi mmechaa ka m wee gbuo na ife ụnụ anyị eji ewu achụ BBC gụrụ Mbaka nwaanyị ọsọ ka unu gbuo ya, because o nwere ife o mere ụnụ. That young man did not do anything. He did not commit any crime. He did not even insult Elijah. Ịghọtago? He did not. Now, or at the top and the height of that controversy, Elijah Enugu spoke. Elijah Enugu spoke. If I were a misunderstanding, a misconception, which of course was not true, because I later watched a video of ebe Ihedi Ohakim bịarụ na adoration ground. Ihedi Ohakim later came to the adoration ground, but that time, Oblozi a governor then. Now, we know that even though ka na Anambra State, anyị ma between ndị Christians, anyị ma between ndị Anglican and Catholics, ndị ka nwe population. Abịakwa n'Imo State, amakwa between Catholics and the Anglicans, ndị ka nwe population. Above all, an Anglican nụrụ na governor pịalụ a Catholic priest ịtarị, tie ya ife, we naturally get upset. A Catholic nụrụ na a governor pịalụ an Anglican priest ịtarị, tie ya ife, we naturally get upset. Ịghọtago? So now look at what happened. When that thing happened, Elijah Enugu took it personal upon himself, which I don't blame him. He was very angry. Now he spoke in anger. That was him speaking. It wasn't God speaking to him. That was him reacting to that incident to say that na ndị eluigwe are instruct to go that Ikedi Ohakim will lose as the governor of Imo State, that he will not go back for the second term. That was him speaking. The same way every other person at the street of Imo State who was reacting to the same thing. Why o yeji wee ti fada ife? Why o yeji wee pịa fada ịtarị? So people were reacting, people were wishing so many things, people were wishing ahead. In fact, that was what brought down the administration of Ihedi Ohakim. But somebody who played an important and vital role in that particular downfall of Ohakim was Elijah Enugu, because he spoke and people heard him. You got to go? Now, that was him reacting, because no one of Holy Spirit. Holy Spirit will seize. Holy Spirit na-afụ even ebe mmadụ ada afụ, and God sees even through all the darkest places. Ịghọta ife na agwa? So that was his what how he feels. That was him speaking as Elijah Enugu. That was clearly not God speaking to him. It was after investigation that the bishop now said, no, This is not what happened. And the investigation was done even by Elijah Enugu, according to him. When Ihedioha came to the adoration ground, he said that before they could find out what actually happened, that is ọ dụgo late already. Now, have you seen why ihe eji alakọ mmụọ nsọ na ndị mmadụ? Ihe ada alakọ mmụọ nsọ na ndị mmadụ. That was you speaking out of anger. That was you trying to react to something as a human being, which is normal. Because aside being a Catholic priest, aside being an Anglican priest, aside being a Pentecostal pastor, aside being a Methodist church pastor, you are also a human being and you have feeling and ọbara running in you. So that is why sometimes you should differentiate from "I said." Eh? My brother and prophet burning fire, I can see they will target you and find you guilty, and they will not have mercy on you. Pray or you stop what you are doing. Go and write it down. You will cry and cry, no one will help you. This is what the spirit just messaged me. Ịnwụga anwụ wụrụ ozu nwụrụ anwụ. May God punish you there. May your entire generation suffer. Atụrụ. Eluigwe ya abụghị ọnụ, anaghị abụghị ọnụ. Eh? Eluigwe ya abụghị ọnụ, anaghị abụ. In fact, eluigwe abụghị ọnụ, ana abụghị ọnụ. Ọkụ ahụ ewu prophet ya ya agbọwu ya agbọwu. Let me block you off here. Anụmanụ. Zuzupụ ebe ọsọ. Atụrụ. Ewu. So, that was clearly a man speaking out as a man and not Holy Spirit talking. Nke ahụ awụrụgo one. Now, when I, the video, I can get the video and post it. I will get, in fact, I will look for that video when Ihedioha came. Brother, mgbe Ihedioha came, bịalụ na adoration ground. Then, father wee kwu okwu wee sị ya na ha bụ sorry that by the time ha ji wee realize na ife ahụ ndị mmadụ na-ekwu uwu propaganda anaghị ka ọwụ na by that time na ọ dụgo late, but na ọ na-ekpere ya ekpere today that God is going to lift him up and na everything that he has lost, that God is going to replace it in a hundredfold. Ịghọtago? Now, have you seen? Was that the Holy Spirit who spoke? Because Holy Spirit is the one who sees the heart of man. Ịghọtago? So that was clearly not a word spoken by the Holy Spirit. It was not God who gave that revelation. That revelation was a man reacting in his nature as a man. There is nothing God and Holy Spirit that had anything to do with that decision and those words e kwuru there. Mana eji ya wee mebie ife. And mbịa, let me tell you, so many places our brother Elijah Enugu na-eme that mistake by nature. Onwere onye amaghị. I am very happy that a lot of people, even those people who are very closer to him, knows that there is this stubbornness like ekwe ekwe n'ime. That is his human nature. It doesn't mean that there is no call of God upon him. It doesn't mean that he's not a man of God. It doesn't mean that he's fake, but this is just his human nature who will most times show itself. That is his human nature, because nọ mmadụ ka ọnwa ndị o nwere ọbara na-arụ ọrụ n'ime ọ dị ekwe ekwe sometimes, and ọ na-alike ka o gosi gị na nke a mere na nke a mere. That is his human nature. Mana apụta, most often a na-emixie ọdụka Holy Spirit na-ekwu okwu. Now, this one aside, during the time of Chimaroke Nnamani, o nwere a fallout clearly with Chimaroke Nnamani. O nwere a fallout clearly with Chimaroke Nnamani. Administration Chimaroke Nnamani did not, he nya ọ bịaghị in terms with Chimaroke Nnamani. Now, let me show you that what he was doing then Atụrụ different from what JPAC and the likes of them who are saying that Governor Soludo will not go for a second term. Na November 27th or what to go, that they will show him the way out. Because now obviously there is a place or underperformed to them. Enwere a place where he's not performing well to them. It was the same during that time Chimaroke Nnamani na-achị n'Enugu. That was Elijah calling him out for the places where he may not be performing well, for the places where he perceived that the governor adịghị perform well, na administration ya na-afụ people ụfụ, na-emekpa ndị mmadụ ahụ. Now, bringing in Holy Spirit or Holy Ghost, bringing in God into that matter when he was merely speaking as a mortal, which of course he is exercising his right as a voter in Enugu State. You don't need to tell us na God kwuru na Chimaroke anyị eje second term. It was clearly everywhere on the media that na God kwuru na Chimaroke will not go second term, and na ọ bụrụ na Chimaroke gaa second term, n'ihi eyipụ akwa fada. That was not Holy Spirit speaking. That was you speaking as a legitimate and registered voter in Enugu State. That was you speaking. That was your own way of participating in politics, obviously for the betterment of your people. You are not doing anything wrong if you say that I, as Elijah, I am telling you, Chimaroke, that you will not go for a second term. You don't need to bring in God into it because you are a man of God. That is the point I am trying to make. Aside being a man of God, you can act on your, the people can quote you that you said this. So let us continue. Share this video. You want to go? You can speak as Elijah, and people will quote you as Elijah. It is not a must that as a man of God, na ije meeting ụmụnna na Ọchukwu gwalụgụ, rie rice na Mr. Beast, Ọchukwu gwalụgụ, ọ Holy Spirit direct gị. O nwere ike ị na-aga but afọ mega chicken ọ maghị mma, ị na-akpụ ebe a jee riere onwe gị nri. Iwu ahụ na Holy Spirit direct gị into that place, or not God speak to you to go in there and eat, because you are a human being. Even this Holy Spirit a na-ekwu ọha nọ n'ime o nwere some places where you take a decision that you own self. In fact, o nyere ya anya as mmadụ anyị ga-eji wee nene ife dị mma mara ife dị njọ. So as a man of God, you must not bring God into everything. What happened in Enugu State then was a clear participation in politics by Elijah. But because he is a man of God who nwere a lot of followers then, and as a man of God, you feel that your followers cannot understand you or agree with what you are saying unless they gwara ha no God kwuru, because you know that the respect and the honor niile ha nwere ebe ị nọ is because of that God. So in other words, you will always want to lakọ ha na God together, ka ọ ya wa ha gbagha okwu ọwụ na ha gbaghara okwu Chukwu. Because oftentimes when your followers, as a man of God, when your followers agree with you, what it means is that they are seeing God in that decision. They are seeing God in that direction. They are believing that na you saying that mean na God ekwugo ya gaba. So do not make it so obvious, especially when God has never mandated you to act, especially when you know you are acting out of your own decision. So now, the case of Chimaroke Nnamani, Chimaroke Nnamani wee chịba chịchasịcha wee jee election ọzọ wee winukwa. Wee chịba second term. Out of you now still participating in politics, you still said that Chimaroke Nnamani aya adụ ndụ wee si na government house wee pụta. It was there. This was your thinking. This was you expressing your own anger, obviously, for one or two things Chimaroke Nnamani ya emeta. I don't know. O nwere ike nwee somewhere ebe nwere conflicting interest. O nwere ike nwee somewhere ebe nwere interest that are not being met. O nwere ike nwee somewhere ebe o nwenahụrụ ife na-eme, because we know him to be somebody who is participating somehow in politics, which is not wrong. Which is not wrong. I have to be honest with you. Him participating in politics like that is not wrong. Ah, brother. Okay. Boss. Yeah, brother. Are you people together? Identity. Excellent. Just need to be like this. Very good. That's the 60,000 watts, abi? Is 60, 60, 61,000. Yeah, 61,500. It's less than cash. You can pay. Go ahead. You, what do you want to do to me? What have you? But I don't have POS here except a transfer. But why can't you help me with this? Don't worry. Eh? Leave down. I will do transfer for you. So Hey, that's 61,500. Okay, yeah. Yes. Okay. 9131789134. Yes, that's the name. Ooh, brother, you for stay outside though. My chairman will come by when I stay outside. Even though don't for to waka come here sef. Not tell us how they enter there. Oh, As we just enter now, we'll be inside car, just enter. Okay. Na me suppose come buy the wine now. Then later I come give am bill. Bill, okay. Okay. Come on now. Since you come, I don't see you. Okay. Come come house now. Okay, thank I you. see the car now. The car. Thank you very much. You get the day when I see the car dey for house. I don't come out. I don't travel go and come back. Yes, now as you come, come back. I don't. All right, thank you, sir. Thank you, sir. Okay, so let us continue. Unu ma na agwa m na podcast nke m a nke m enwe ebe awụ a na-eme podcast a na-azụ afịa, ịghọtago? A na-eme podcast a na-azụ afịa. So let, as I was saying, ịfụ na Chimaloke wee finishie ọnwụnụ nna n'ife na-ekwu mmadụ dị elu m. Yes, ọnụ nna n'ife na-ekwu mmadụ dị elu m. Yes, ọnụ nna n'ife na-ekwu mmadụ dị elu m. Yes, ka ọ comment ka m ahazi afụ hia. Ọnụ nna anụ ife na-ekwu, somebody dị Uche Zion. Onye Zion ọ sị too much. Biko, ọ bụrụ na ife na-ekwu mmadụ na-ere, yes, okay. Uche Zion sịrị yes, Ifeọma sịrị yes. Nne, ka anyị zụọrụ na afịa nụ ọkwa na-eme enyekọta news, asị ka anyị gbaa n'aka afịa. So agbara m aka afịa. Ee, daalụnụ, ka anyị gawakwa n'iru. So as I was saying, ọ bụ very clear that he him like I was saying, him participating in politics is a virtue that we want in every man of God. We want them to be active in politics. We want them to be able to direct our people. Ịghọtago? Ịgwa anyị tụọla onye a na onye awụ your preferred candidate that na-follow based on na I believe in you, that na-follow that na onye a ya eme ọfụma, is not a bad thing. Ịghọtago? Is not a bad thing. But where I found it deceiving and misleading is bringing God into your own personal decision and choice. That is where I have a problem. Ọ bụrụ na God kwuru na Chimaroke cannot win again, he can never win. And ọ bụrụ na God kwuru na Chimaroke chechaa na ọ ya bụ ndụ wee pụta, he can never come out of that seat with ndụ ya. But the fact is that this is what you wished him for going against your decision and the decision of some people, because it's not everybody that doesn't want him to win. It is your own political participation that you have turned to be the directive of God or Holy Spirit, which is completely wrong. Ndị na-asị na n'iwu a political father, ndị ajọ, it is not bad for you to participate in politics because you are a Nigerian, number one. Number two, you nwere right. It is your choice. It is your fundamental human right. Ịghọtago? Mana you need iho ka ị na-alakọ anyị na Chukwu ọnụ. You could have said, "Ah, Nwendụ, my brother, Nwendụ, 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 kpọọ m o, kpọọ m ka nwa dike, kpọọ m ka mụ na unu idiri ikwu o, kpọọ m, mụ na unu idiri ikwu." Ịghọtago? So you don't need ịlakọ anyị na Chukwu ọnụ. Now Chimaroke chịra chịra chịchasịa, zọọ senate, winuo, jewekwa senate now, and the ọhọsọ na ojewe senate, Chimaroke is still very healthy. So the truth is, ọ bụrụ na God wụ onye kwuru ife a, ekpere dike m. Lago. When you speak out of your own decision, do not lakọla anyị na Chukwu ọnụ. That is what I am against. Now, the case of Chimaroke Nnamani, gogologogogom, gone. Nke ahụ gaa. There comes a case of Diamond Bank. Why will you tell us that na Diamond Bank ya emechi, that follow na Diamond Bank na-emechi because na Diamond Bank nyere you a loan of 100 million mgbe ị na-emepe factory o, and they do the one thing or the other, unu nwee normal program, you mee normal program ordinary businessmen na-enwe. It is high time the lay faithful rise to hold our priests responsible in Igbo land. People who claim to have spent 10, 20, and 30 years studying philosophy and theology will be chasing shadows. You see? You see, Ona George Emeka, I think I share in your thoughts. I share in your thought because the church is for all of us. The church is not for anybody in particular. It is because they entrusted some people to be the leaders. That does not mean that na they not the farmer. Because na go na ndị Diamond Bank nwere transaction a normal business people na-enwe, nwe misunderstanding a normal business people na-eme. It's nothing out of Union Bank. Thank you, Dube. Thanks for that correction. Unu nwere business misunderstanding every normal business people na-enwe, wee pụta wee lakọkwa ndị mmadụ na Chukwu the Union Bank. You are number one using that power inwelu as n'inwelu n'inwelu a lot of people believe you. Inwere a lot of followers. You have numbers. In fact, you nwere numbers then. I don't think na abịa n'ala Igbo no nwere anybody na control the kind of population Elijah na control then. Nobody. Now you want to use that opportunity to begin to act like God. When you speak, it is God who is speaking. That is very wrong. And that is exactly the same thing he thinks he can continue to do in this present day age, without knowing that there were so many other sheriffs that are in town now, that it will no longer be business as usual. Go. It will no longer be business as usual. So he wanted, because of personal problem o nwere within the Union Bank, ka o kwupụta ka ọ wụrụ na n'ọfụ ọfụ na Union Bank na-achọ imechi, ka ndị mmadụ wee jee pulu ego ha from Union Bank, ka Union Bank wee nwee checking. That is you speaking. In fact, out of anger as a human being, you can say Union Bank ọ ya adọnata n'ụlọ mma for sọsọ ngụ ụma ihe gara ọdụ na ha. That is why ji wee sị na go na farm business, ndị ntu ndị mmadụ si eme business, unu nwee misunderstanding etu other businessmen si enwe misunderstanding. Whether on good right or good wrong, you have the right to react in any way, but don't bring in God into the cause of that your reaction. That is what you people keep doing. Yeah? That is what you people keep doing. Ijekwa webatakwa Chineke lakọkwa anyị na n'ebe ndị Union Bank nọ, ndị mmadụ na-agba kitikiti kitikiti eje na-awe were ego. People who believe in you, because there are so many people who believe in you, come out and see how people are fighting dirty for you. Those people are those who believe in you. Ịgwagodu ha, ha bazina bus dị etu a, some greater number of them will avoid using that bus. That is the kind of power inwelu at that time, because kita people are listening to different people. The news, the message is everywhere now. You can stay at the comfort of your house, imeghe Facebook, ifu onye na-preach message bịa against a particular message ị nụburu before, na-achọ ka ị that on that message. It is etu a ka o si wee bụ ada agbagha ya agbagha. Now you versus Union Bank. Now let us go to you and Peter Obi, because Peter Obi came to the adoration ground. Because Peter Obi came to the adoration ground, Peter Obi will say, "I am not in the habit of making donation," which we all know him for. Anyị nwawu ndị Anambra, ọ bụrụ something strange ka ọ wụ to us. Peter Obi doesn't like making donation. Rather, chọgodo inye unu ego, he would rather give that money as an anonymous. He honored your invitation so people can see that you have what it takes to drag Peter Obi down to adoration. He did not come to that adoration that the ọbịa ka ọ gafere ego etu ndị ọzọ si efe ego. He doesn't behave like a normal politician. Ịma if you have invited him to come and act as ordinary politician dụka Ganduje ha bịara there and Hope Uzodinma and the likes of them, he doesn't behave that way. Yes, he doesn't behave that way. So what he said was, give show me the varieties of projects you have here. Let me pick the one I want to do for you. Ejo say no. You started saying there are a lot of utterances, there are a lot of utterances that is not even supposed to be coming out from ọnụ onye akpọrọ onye fada. But that was you reacting in your human nature. Holy Spirit is not very far away from that reaction. Now, lo and behold, o wee wụrụ na Ganduje President Buhari ziteru through Uzodimma ha facilitated that movement. O wee wụrụ na ha nwanyere ego openly. Because of that, you came after Peter Obi. You came after Peter Obi's ambition to become president. But I can tell you that Peter Obi did not win. It is not because you said this. Politics cannot be politics. You can project something, you can predict something when you look at the tone. Enwere ife a na-akpọ when you look at the politics. I am still coming to Good Luck. Mgbe m rutere na nke Good Luck ka mma nọ wee kọwalụ some certain things you need to know. That is why a lot of men of God that has tried to shine with the prophecy about politics efe go. Some of them bụ ọnwụ na onye a win o esi wee kwuo na kele afa ya na Chimaroke Nnamani anyị win second term, o win second term. Ọ the same person kwurie na Chimaroke Nnamani na ebe o win second term na ọ ya adụ ndụ wee pụta na seat ya, ọdụ ndụ pụta win kwari senate ka a na flourish. Ọkwa the same person kwuru na Goodluck wụ bad luck, na Buhari bad luck, Buhari win o. It was not by any Holy Spirit. It was a normal political environment. What they do is that they look at a political environment and tune of people who are coordinating things. They will say na ife don't likely to happen. They will now belu n'elu wee nye prophecy. That is why I can dig out 100 or 200 prophecies of pastors about politics that has failed, and then make video ugboro na say, "Pastors, advise your people on who you feel like they can vote for, but run away from election prediction, because predicting election will always war unu na ana." I have said it. What they do is that they stop the mood. Like if you look at the time Jonathan na-achị, towards the running down of that election, because everybody know na PDP can, and almost all the forces dey because they have sponsored a very big and heavy blackmail against his government. So his government is under attack at that time. There is really little or nothing he can do. So any political spectator can easily look at that scenario and tell you that Jonathan will lose. But there are so many instances why politics ji wee wuru politics. Unu nwere ike ikwukwa na ọ ya lose, o win kwa. That is why I said, if you are a pastor, run away from political prediction, election prediction. Election is more senior brother than you. You can tell people, "Mr. Okeke is a good candidate, he can perform well, please vote for him." It is your right. You can do that. It is within your right. But stop bringing God into things that normally what happened. Apologize to P2B. He kept on throwing shit again at P2B. The second punishment, he came again. That second punishment, decided to allow P2B to be. That was him reacting because ọ na-eweta iwe ọkụ. Nwa ndị nọ nso mana ọ na-eweta iwe ọkụ. That does not mean that he is not called by God. That is his human nature. That is his human nature. Onye asịrị m, why Obi no win? Why did Chimaroke Nnamani win for the second term? Ịghọtago? Ọ ife nna ajụgo. Ịsị Sịrị m, why Obi no win? I be think say after him visit una virgin man, he so called anointing God. M wee jụọ ọgwụ, kedu ife kpatara Chimaroke Nnamani ji wee win o for the second time? Kedu ife kpatara Chimaroke Nnamani ji wee chịcha rituo ọnwụọ na seat? M wee jụkwa ya again, kedu ife kpatara Chimaroke ji wee chịcha win o jebe senate? Ebe ịmụ ife, ebe ife lụrụ n'ịmụ ife. Then m wee jụkwa ya again, why did the spirit not show him that the Ifeanyi sponsor against Ike Hakim was a political rumor? Because that's what he called it then, after he realized by himself now ife niile a na-allege against Hakim wasị ife ọ kpọrọ ya political rumor. These are the reasons why that na Elijah Enugu was called by God, that Elijah Enugu nwere the gift of God upon him, but na ife o ji agba egwu ahụ so that people can watch him, ka that onyinye God nyere ya ghara slip away from his hand. He said it. He never said no fake. Ndị otu esi onye ọ na fake, onye ọ na fake, sọsọ nya real. That is not what I am. I am to point at you people where he has often to overtake the place of his ministry, and you should pay attention to that. SBT or ever. So because na Peter Obi jụrụ na onye enye donation, this that was speaking of anger because he did not give you money. Yeah. You got go? That was speaking out of anger because he did not give you money. It is still right if you have reacted without bringing God into it. But where you made the mistake was trying to squeeze God into a decision or into your own. Because that one is a sin so many people has yet not forgiven him for. Brother, they got interested in that thing today. Eh? A na-ebute ete ebutezie ya ma agba. Okay. Ịghọtago? Ịghọtara ife na-ekwu? So that thing wu the sound is shaking. Somebody else kwukwara ya. Ọ dị clear now? Ọ dị clear now? Is it clear? Testing the mic, testing the mic, testing the mic, testing the mic. Is it clear now? Somebody confirm ọ na ọ dị clear now. I'm waiting for it. Is it right? On network ọ na-eme ife a, but I'm waiting for somebody to tell me, is it clear? Ma afụ comment ebe ọ bụ na comment ka ma afụ. Mmadụ sịrị no. Ah ah. Ka ife mmadụ eme mic ya. It's still not clear. Onye a sịrị no. Yes. Ọ na sound dị okay now? Is the sound okay now? Not steady, not steady. Dike Chukwu Nwando. Yes, nwa Dike. No. Nna osisi na network. It's not clear. Or do better now? Is it better now? Somebody tell me, is it better now? Chidubem Ebulem. Is it better now? Yes. Somebody dekwa. Is it better now? Oh no, the better now. Okay, yes. Obviously, all the mic will even now fluctuate. Okay. So as I was saying, now it's better now. Okay. You ought to go. Now, eh? Now, but share the problem wụ na anọ this program, click on like, click on love, then share the video. Ọ bụrụ na ị na-eclick on like and love, ọ ya ada enyere anyị aka na this broadcast anyị na-eme. Ịghọtago? Ife anyị na-emekwa n'ife ahụ ka ọ dị mma. Anyị adịghị eme maka na anyị kpọrọ anybody asị. Ịghọtago? Ife anyị na-eme ewu ka o wee dị mma. Anyị adịghị eme because of na anyị kpọrọ anybody asị. Wetin I go gain na ọwụ na m na-eme na wetin I go gain? Kedu ife m mee gain? Ịjụọ ya onwe gị, ịsa ya n'ime onwe gị. Now, o ruo na nke Buhari, good luck is now bad luck, and the bad luck and the Buhari is the Messiah. Nwunye Goodluck Jonathan came to the adoration ground. He came to the she came to the adoration ground, Patience Jonathan. After ọ bịachalụ ozi ozi o ji wee bịa, then the number of Goodluck Jonathan was requested openly. Is it because they could not respond to that effect? That was where Jonathan started having problem with you. Okay, let us assume that it is not that. Not because of what has been happening at that particular time. Because, to be honest with you, ọ bụrụ na ife m na-ekwu wuo okwu asị, ife m na-achọ n'ụwa ka m ghara inweta. Ọ wụlụ na ife m na-ekwu, m na-achọ ikwu kịta wuo okwu asị, m ji wee sị ghụ na eze ugo, I live my life on zero emotion. I see sense beyond that cry. Ụrịa ahụ ị na-ebe, I am I'm looking for the truth, and whether that truth or emeghị ka ibekwuo more cry, what I want is the truth and the fact. Ọnwụ na ife m na-achọ ikwu kịta awụ okwu asị, ife m na-achọ Chineke ka m ghara efu ya. That time almost everybody was talking against Goodluck Jonathan. I was among the few people that stood for Jonathan. Yes, I know so many, even my dad as of that time. Jonathan, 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 nsi ogunu, look, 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 look. But when Buhari came into power, he realized that exactly na-enwere ife dị iche na egbe na egbe. Yes, a lot of people then, ego ole ka iji agba moto kịta mgbe ahụ? Ego ole ka iji agba moto kịta? Ego ole ka ị na-agba fuel mgbe ahụ? Ego ole ka ị na-agba fuel kịta? Ego ole ka akpara isi wụ mgbe ahụ? Ego ole ka akpara isi wụ kịta? Ego ole ka house rent wụ mgbe ahụ? Ego ole ka house rent wụ kịta? Ego ole ka dollar wụ mgbe ahụ? Ego ole ka dollar wụ kịta? Mgbe ahụ, mgbe m na-agba ticket Zambia, ana m agba ticket Zambia nchi ije Zambia, ana m agba ticket 250,000 return ticket, 280,000, 300,000 return ticket. But kịta, the last mgbalụ, the last mgbalụ, the last mgbalụ wụ 1 million, almost 1.7 million to 1.8 million. Can you beat that? Can you beat that? Yes, because na somebody woje ifo suppose ikwu as a human being. A lot of people were showing ha a demonstration. Rotimi Amaechi ha, a lot of them reacted against Goodluck Jonathan. It was their decision. It was their own political decision. Only you jewelu God zokwunye n'ime nke gị so that a lot of people na east ya do deceived. O te ha aka eji wee mechie election na-ekwu foto go na Buhari ịrọchigo na-asụ. Kedu ife ijeziri ime na-asụ Villa ebe go na Buhari se foto? Kedu ife ijere ime na-asụ Villa? I'm asking a question. Of all priests niile, kedu ife, ọhọ bishop or anybody, kedu ife iji eme na-asụ Villa go na Buhari ji wee see foto? Will I take it that na igolo dia ka e wee sị this is a job well done, because you really fought hard for Buhari to get into that power? It is not anything wrong. It is your own political decision. You can do that without anybody. Oh, you don't owe anybody anything. But where you owe us something, you gotta go where you owe us something, what trying to squeeze God into your own personal decision. Iwe gwa anyị that good luck is bad luck. na the dove refused to fly. What you did was not a prophecy. It wasn't only you who said that Jonathan will not win. A lot of people said that Jonathan will not win. A lot of people, even people on the street, they said that Jonathan will not win. Your own cannot be as a form of prophecy, even though you are forcing God to enter inside it. Oh, in fact, what was the mood at that time was change. People were clamoring for change because now the politicians then, who Jonathan has refused their personal interest to run above nke mụ na, decided to sit down, plan. Those people who are more like the power shakers in this country, they decided to sit down, plan a strategy and a propaganda and launch it na administration of Goodluck Jonathan. And a man like you who says that God opened your eye to see things, you could not see beyond that propaganda. You could not see beyond that blackmail. You couldn't see beyond that blackmail. Even if you have refused to see, it is still not my business because you have the right. Ịchọgodu fụ na Jonathan na-eme ọfụma, Buhari na-eme ajọ ife, provided na o nwere interest ị nwere ebe Buhari nọ, you can say na Buhari onye ahụ the Messiah, but don't say that God said. That is where we have a problem. If it was you who said, people can say, Oh, ngụ kwuru." No, enwere a lot of ward chairmen, enwere a lot of political players enwere na East, like Ifeanyi Uba then was the campaign mobilizer Southeast for Goodluck Ebele Jonathan. Ọrụ ya wụkwa ịda canvass vote for Goodluck Jonathan. You can decide to be that for Buhari. Nobody will fault you. But the fact that na sịrị na God kwuru, mgbe sị ka m jụọ ndị mmadụ, the Nigeria of today, for you who an adora nọ here anacha onye ya agụ iyi, the Nigeria of today, is it the will of God n'ebe mụ na ụnụ? Ekwuru m ife a na video mmere ọdụ ka ya sị, if his wish for us is of good and not of evil, ana m ajụ gị ajụjụ, kelu ife na-eme na Nigeria today ị ya compare to ife na-eme na Nigeria mgbe Goodluck Jonathan na-achị? Is it not a clear indication that God did not say anything? God cannot see the Nigeria of today and wish ye mụ na gị ụmụ ya ka bịa taa afụfụ when we were enjoying them. N'isuru ụtara n'elu nri, ego dị in circulation, people nwere so much money. Look at how business is no more attractive anymore. We, in fact, even they inject more money in economy now, business dị illegal. Yes, that is why a lot of illegal businesses ji wee increase here, because a lot of people could not manage to run their businesses anymore. And you know that that is the truth. So you did this. This is one of the highest injustice eji afa Chukwu wee mee n'ala Igbo. This is one of the highest injustice eji afa Chukwu wee mee n'ala Igbo. I want to mention this few before I now go to the recent one melu, because mụ na gị ụma na that message inyelu n'Enugu about Evangelist Ebuka Obi, that it was you merely expressing yourself out of your anger towards the young man for personal something unu nwere. Because let us look at it this way: gụ na onye adụ mma, gụ na onye adụ mma, it is assumed that na ọ bụrụ na o nweghị. And let me tell you, for those people na-asị at exactly 12 a.m. in the night, this same man of God from Lagos send message across to the man of God in Enugu, and that exactly 16:05 this same man of God in Enugu returned the message to the man of God in Lagos, and that exactly 1 p.m. the next day, the same man of God in Enugu called the man of God in Lagos, and the man of God in Lagos did not pick, and after 30 minutes, at exactly 15, kere ebe ha na-enene that thing ha na-ekwu. That is to show you that na problem do between these two people was clearly that I said that Buhari will win and you said that Peter Obi the anointed. It is the problem between these two people is clearly that out of my own decision, because of na mụ feel na Peter Obi mejọrọ mụ and I want to pay him back in his own coin, m wee chọọ ka m discredit ya fee among our people. M wee kwuo na God kwuru na ọ ya eje. Peter Obi now came to your own congregation. You accepted him. Why will you accept a man that your own spiritual somebody kpọrọ no your spiritual father has rejected? If you tell me that this is a problem, I will not disagree. The reason marriage will disagree wo, I am meant to believe na ife Governor Eziokwu na JPAC ha kwuru then was not just a mere akụkọ. I am meant to believe na actually na ife ha na-ekwu nwere a kind of truth to do associated with it, in as much as they try to pull out at the last minute. I am made to believe that that conversation go on because these two people don't mind. Anyị ma na onwe ife na-eseru ha. We are seeing videos of these people. Where did they start having problem that na o nwere ife Ebuka Obi na-eme Elijah ewee were phone kpọọ ya, sorry, Tinubu, eh? Ewee were phone wee kpọọ ya, o wee jụ na ọ ya eme ife ha. I doubt, unless na o nwere ebe ha differ, just like this political something a na-ekwu where I feel like na o nwere ife onye amelu m. If onye I want to come and talk, what is there? I don't have any problem with that. Then ngụ nwee feeluo nya more like ife na-eme Wike and Sim Fubara. Let us assume that Elijah wu Wike and Sim Fubara wu Evangelist Ebuka Obi, where Wike will feel like no his decision ife ya dey eme na Rivers State, that Fubara cannot take any decision that is contrary to the one that Governor Wike has taken already. And because now Wike say, "No, I have my own decision. I am a man. I can do my things also," it became a problem. Now, ịkpọ ha jụọ ha kedu ife na-ese, nobody will. Ife anyị adazi emewu a na-arụ ihe n'ọrụ na-arụ ihe n'ọrụ. That was exactly what happened. Anyị abụla ewu, abụrụ m ewu na at my age amarugo m aka asara asa mara nke efere efe mara nke akwara akwa. Anyị ahụ ewu, ịghọtago? So that conversation a na-agụ mgbe a na-asị at I am made to believe na that conversation melu. I am made to believe na that disagreement is real, but onye nke nọ na Lagos mechiri onwe ya ọnụ nọ ile onwe onye nke nọ n'Enugwu firuo na ife agha ekweghị dị o wee pụta. That outburst was merely you speaking out as a man. You are fighting. You want to use the weapon inwelu to fight as a man. It has nothing inspirational by the Holy Spirit. There is no God surrounding that decision, because if God has seen that this thing ya atụ ọkụ between two family, if I one family, how can this particular word? Because I can tell you that everything was all right then until that. I still maintain and I call it utterances. You may not see it because you are seeing God the Father in that person in white, but I am telling you the truth because I am seeing the handwriting on the wall. Kedu ife na-ese okwu between Zionite and the adorers today if not that singular word? And like I said, if not that you could see that stubbornness, we have seen that stubbornness even in having some kind of dealings with the bishops. So when I see Father Webe always talking about this one, so that of obedience and obedience, we have seen so many acts of disobedience. It's just that the church can feel like we cannot do away with this person. He is very vital. He is very, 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 in fact, he is now part of the most integral part of the Catholic Church, especially Catholic Diocese of Enugu. We cannot, onye we can only manage now. There is nothing we can do about him. Ebe ọ kpaela anyị nsị n'ọnụ anyị anyị echenji, we accept it because we know who What he is to us, and we know what it will mean if we lose him. That is exactly what it is. So now you ended up using a singular video email because you want to fight somebody as a man, and people are seeing direct that, yeah, the directions of God in that word you kwuru, that not Holy, that you are speaking out of the direction and mandate of the Holy Spirit, that it was God who mandated you to say those things. Why, in the actual sense, you are fighting your battle as a man. Iwolie wee kụkọsịa the two biggest congregations enwere as far as Catholic Church is concerned in Nigeria today, Zion and the Adoration ahụ, with the two biggest. Others do big. I'm not saying that na others like nke Egbe Mmụọ Nsọ, nke ọdọ mmiri adịghị big, but these two who have the biggest so far, iwere because of how you feel, how you see things, iwe welie wee kụkọsịa two congregations ọnụ a na-anụ ọgụ ahụ wee ruo taa. Edo hapụ a na-eme na a na-eme. You also have the chance of idozi ife imebiri by coming out to put a disclaimer to say that na this message i nyere, that you did not direct it to any particular person, because of a truth, ọ bụrụ na all is well, ọ bụrụ na o nwee ife na-eserogo na your friend or your son, let me put it that way, nọ na Lagos, you cannot react that way. You unable to call him to tell him, "Nna nwanne, na ife ihe na-eme, ife ihe na-eme, ọ ya abalị ịkpọkwu na phone 100 times, ọ ya pick call 100 times and ọ ya aza ihe 100 times." So you addressing him on Facebook, and to be sure that no nya ka ị na-agwa, you repeated another message etu isi eme in your nation. We know when you want to fight dirty in your nation, you fight to the end without minding whose fault is God. We know that that is your nature. In fact, we have seen reverend fathers who repeated the same thing. They know that that is your nature. You fight dirty. Let us leave the white. You don't go back. You don't like taking back what you have said. It happened in Enugu. No matter how the bishops try to put a control to say you are being too political, you refuse. You were he apologize, sir. Eh? He apologize, sir, for saying A. Ndị bishop na-ewepụ anya ikwu obi. He apologize kwa for saying B. Ndị bishop na-emechikwa anya ikwu C. It continued until Chimaroke Nnamani's administration ended. Who doesn't know that? The same thing with oge nke Peter Obi. Aka ọrụ to order in the morning, you apologize in the afternoon. Next Sunday again, ị pịakwa another one. Akpọkwa i withdraw ife ikwuru. Or ya erukwa one week, ị pịakwa another one. We know. But my own is, let people know that this is how you react to things as a man. Let people not see God, Holy Spirit, or who in some of these actions and behaviors. It is not insult. I'm not insulting anybody. I am stating the obvious. I am stating the obvious because people will know that this is how you react to things. They may know where to keep quiet. They may know where to say, "Okay, I support his decision." But the moment they feel that it is God who is directing this movement, they will say, "No, how can I," especially those who believe in your call, they will say, "How can I disobey God? Disobeying him means disobeying God, because I know that this is God." Say, he is acting under the influence of God, under the influence of Holy Spirit. That is what makes it different. That is where you see people, they will not act with their senses now. Yeah? They will not act with their senses. It happens. That utterances from that altar during the time of Evangelist Kobe was that one out of personal decision, not by any God, not by any Holy Spirit. We know that is just a way trying to. He never knew that it will be that way. Yes, obviously, he was thinking that it's going to be business as usual. Yes, maybe he actually underrated He actually underrated Ebuka. He underrated Ebuka. Eh? He underrated Ebuka. And when he said, na the last one o kwuru na-akpọtụ akpọtụ, and don't reply to this. Why will you say he should not reply to this? Why? O nwere something go na ema? Is it now, am I sensing a blackmail or what? So these are personal battles. It has nothing to do with the Holy Spirit. I'm not even against you fighting the person you perceive. You know, you can fight the person, but alakọ na anyị na Chukwu. Alakọ na anyị na Chukwu. O nwere a lot of people na-eme. I dismantled the greatest lie in Zambia. In case if you don't know, I dismantled the greatest lie and deceit by a man of God of Nigerian origin in Zambia. I did it. Yes, I did it, and I am proud that I did it. During the last election, the election bring President Hakainde Hichilema, where President Edgar Lungu, the one that just died about one month ago. Yes, during that 2021 election, if I'm not mistaken, when Hakainde Hichilema won and President Lungu lost, Seer One nọ n'Owerri. Seer One was in Zambia the same time nọ na Zambia. After o nwere something mmerụ, ndị Zambia immigration bune. Mgbe ha bunachara ya, o jee South Africa, ruo South Africa, megido pastor na South Africa, wee si South Africa wee nachigatazie Nigeria. Nọ n'Owerri, o nwekwara nnukwu ego, ọ dụkwu establish, nwee nnukwu ego, wolu police escort na-aga, like o nwere ego. He has money, but due to that anger onwelu, due to that anger onwelu na PF government bụ na nwurie from Zambia, he decided now to retaliate. And being na ndị Zambia na-atụta egwu ọgwụ, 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 ịghọtago? Isi he, "I will use juju on you," ọ kwụọ ụgwọ gị ozugbo. Ịgwa ha juju ji, kwụsị juju ji wee sị, because ha na-eneneta Nigerian movies, fo ife a na-eji ọgwụ eme na Nigerian movies, so ha believezie na-etu a ka ndị Nigeria si do diabolical. So you can easily use ọgwụ nata onye Zambia ego karịa police, ịghọtago? You can easily ọrịa anọ na program. You see? So now, in order to get back to PF Bunaria, and o nwere ife ọ na-adị iji manipulate ndị Zambia, ọ gwa ha that na no na onye wu spiritual ife aye wu godfather. They don't know who this godfather is. And ọ gwara ha na this godfather do capable of doing anything, that this godfather can take you, he can give you life, he can give you power, he can, in fact, he even told them no nwere one do as I say oil o nwere, that when you use that oil, that if you use that oil, you know, ife ọ na ịgwara that oil ka ọ ya eme. You see, he manipulated them so much. O nwere some musicians ha, celebrities ha, ndị nwụrụ anwụ, he manipulated them into believing that no due to na ọ kpọbatara ndị ahụ na the altar of godfather, ndị ahụ disobey godfather, then n'ọnya kpatara godfather ji wee gbu ndị ahụ. Godfather efuru a na-ekwukwe ya na-akpọkwa afa Jizọs o ka iwe nwekwa ife a na-agwa gị. So they fear him as a man of God to the point that na when I opened a page to bring down the rule of Seer One na Zambia, a lot of ndị Zambia mụ na ha ma, customers m, na-asị m, "Ezugo Eric," maka ife a na-akpọ Mr. Eric, "be careful. That one, that one, that one can visit you at night. That one yeme nke a, that one yeme nke a." Sergeant Sukaram a na-agwa ụnụ na ọ na-amụkwa na anyị mụ ife, ọ na-amụkwa na anyị, ọ na-amụkwa na anyị mụ ife, anyị mụ ife ekwu na akụ anyị wee nụ wee. So but the truth wụ na just like Elijah Enugu, he succeeded because 2021 election, The ground was already set to usher in President Hakainde Hichilema. Ndị Zambia go tired of PF. They have been singing the message of change. We need change. And ndị Zambia may have quiet. Change must come. If you go through their political history, anytime Zambians react, ha nwere ike na-emumu na-emumu, mana the moment ha si ha nara, we want change, that change must come. So he has studied the political weather wee fụ that PF cannot survive that moment. O wee chọọ ka o were opportunity, o wee use opportunity ahụ rather wee shine nụọ to the point that when Hakainde Hichilema won that election, ndị Zambia nọ na-ejubilate, na-celebrate Sia 1. Thank God for Sia 1. Do you know what I mean? Sia 1 na-eme live broadcast in Zambia during the running up of 2021 election in Zambia. 30,000 people na watch here at the same time. 30. There was a day 40 something to 50,000 people na watch here. He was the biggest social media at that time na Zambia. Onye ka ịwụ even sef, ndị mmadụ ya asịghị ọsọkwa nye awụ nọ maka ha na-emeta ụmụ ife radio station broadcast ya, ịghọtago? Ha ka na-eme ụmụ ife politicians bịa, ha na-aga to radio station to radio station, TV station to TV station. A minister or any political party leader ya nọ na radio na-ekwu okwu, ha asịghị, "No, we want to go and watch Sia 1. Sia 1 is live." That was how influential he was in Zambia. Now Hakainde Hichilema wee gbagota na seat, o wee jee ka o penetrate ndị UPND ime. Ndị UPND wee jụ na ọ ya penetrate nwughị ime. Ndị UPND wee kwechiri maka the man nọ na-achị ha is a typical example of Peter Obi. Ọ Peter Obi ndị Zambia nwere na-achị ha. Ọ Peter Obi. Ịmalụ President Hakainde Hichilema, there is no difference between him and Peter Obi. He is either the number one or the second richest man in Zambia anyway. So the man does two principle to the core. He doesn't believe in throwing money around because there is money. So when you see him, you see Peter Obi. When you see Peter Obi, you see President Hichilema. So of course those psychopaths around cannot be entertained anymore. O wee decide kwa to sponsor the same kind of campaign o melu, because na the ground to set for that change. O decide here to sponsor the same campaign against Hakainde Hichilema, using God to say, "God has shown me, God has opened my eyes, I have seen in the secret, God has shown me." M wee pụta wee sie ka mmarụ na God na-ekwu ka ọgụ na-ekwu. I dealt with emelu nyachege, emelu nyachege. Unpopular opinion, when is unpopular opinion coming live? Is unpopular opinion live? Is un that was where I experienced the real people watching me, telling you you are strong. Mmekwa videos, I say, "My friend, are you still alive? So Sia 1 has not taken you." You know that kind of thing. I did a lot of things. I showed these people to say, if this man is powerful, he comes from Imo State. Look at Nigeria. Look at, I use factual things to tell them that this man is fake, that he doesn't have any power. And my point exactly was, Sia 1, participate in Zambian politics since you have decided not to participate in Nigerian politics anymore. What we are doing here in Nigeria is no more of any importance to you. Zambia is more important to you. Participate in that politics and leave God alone. Do not use any spiritual forces to manipulate these people into dancing your tune, thinking that it is God or any spirit or godfather saying anything anywhere. That was my point, and I was able to reduce him. In fact, he was at the point of saying, if Hakainde Hichilema ever win 20, o wee fụ na ndị Zambia wee bidozie wee gwara ya okwu back for the first time. Sia 1 nwere ike ide ekwu okwu, onye Zambia a na-akọ ya ọnụ na-akọ onye Zambia na-asị, "My friend, go to Nigeria. Go, go, we don't need you. Go." You see, people started responding to him. People started replying to him. There are things ọ na-eme ndị Zambia na-afụ n'ọdụ extraordinary. I showed them that it is just ordinary. That was how I brought Sia 1 down. Currently, he is the best campaigner for the current president of Zambia, Hakainde Hichilema, because ọ ma na ọ gawa to the point that he will lose popularity complete. He changed immediately. Even ndị mmadụ na-asịsị m, "Ah, unpopular opinion, you have defeated Sia 1." What did you do to Seer 1? Seer 1 is now praising Hakainde Hichilema. In fact, o nwere lodge ọ rụchalụ n'Owerri wee dedicate one room as a special VIP room for President Hakainde Hichilema of Zambia. Imagine. So this is what these people do when they react as a human being. They will bring in God into that so that you, a Christian, will be scared even when they have reacted. As ebe a m nọ, ịnọkọtasị na o nwere onye Nnewi enweghị ife omeru na Lagos, ndị Lagos wee tie ife wee kwuo na ọya na ordinarily, as onye Nnewi, whether na m awụ pastor, whether na m awụ dibia, whether na m awụ anybody, o nwere a kind of feeling and how I will react at first, even before m bịa nwetawazie the real fact of that matter. Mma react shago, enwere m ike unless nọ n'ihi ebido live this kind of life m na-agwa gị m na-ebi. I live my life on zero emotion. Ịchọ bido taa bebe akwa ọha ịdụ heartless, it is being sensible. Bido mebe tata, ọ ga-enyere gị aka. It will help you a lot. Bido mebe that thing m na-eme tata, it will help you a lot, because my friend, those people who are guilty are always the people crying the loudest. Yes, I'm telling you, those people who do guilty are always the people crying the loudest. So if you want to begin to pay attention to their cries, you will give the most worst judgment that will haunt and torment you for the rest of your life. So how many did I outline to you? And believe me, there are so many others. There are so many other places where he has played a role as a human being, but he will bring in God to back up his reactions. Odoroma, Odoroma, what you did against Evangelist Ebuka Obi was your own way of fighting back to him. But in your own way, we know that you cannot easily give up. We know, in fact, we know you are not in the habit of withdrawing until you see that there is no need anymore. So we are not even expecting you to step back. Instead of you a step back, withdraw your words, you will rather stop talking about it. We know. So, ọ bụrụ na m gwaba gị okwu, gwacha gị okwu na Facebook, and you think Ezugo is a regular church goer, ịma afaghị, sorry. And if you think that na ife ị na-asị Ezugo, this will happen to you, you are the grace nọ n'ime. We even jụọ ndị otu unu ndị na-afọ real life, they don't even have the opportunity to ha ya ada ene m some o even ebube m ekwere ikwu okwu. Ọ ị nọ na Facebook, ọ ị nọ na Facebook, ịfụ m, ifu dimkpa, ifu dimkpa, ifu ogologo ime, ịghọtago? Sọsọ ebube and glory si n'ime apụta. Anyị ekwenide usi m Ezugo, good morning. Ihe ekwunidie, ihe ekwunidie, ehe, ihe ekwunye o nwere ike ikene m ekene sef, anyị ekweghị ume. So adama, what I say, adama ekwunye ka ọ tọọ gị ụtọ, adama ekwe ka ịtọ ụtọ. Ọwụ you as an adorer, jụọ onwe gị ajụjụ: where did all this started? Where did all this started? It started by a man acting as a man but trying to act as if he's acting like God. That is where it started. A man who said, who feels that when he speaks, everybody should adjust to ife o kwuru. That is where it started. And he could have ended that if he has quickly realized that he is no more, he's not God, by saying that no, that people misunderstand what I said, that this was a sermon and the topic for that Sunday. I wasn't making reference to anybody in particular. Ha Angela Chinyere Ugwuani, were nọmba m ozugbo, were nọmba ozugbo, were nọmba ozugbo. Ee, ka anyị zụọ na afịa. Yeah, well done, brother. Brother, brother, no, I'm on a live broadcast, please. Eh? I'm on a program. Anọ m na program, biko. Ee, Angela Chinyere Ugwuani, nne, ee, nọmba m dị na peji a. Ee, but let me call it again. Kpọọ m, biko, ka anyị supply ya ozugbo. 091 317 891 34, 091 317 891 34, ka anyị zụọ afịa. Ịghọtago? Ma the number dị na page m, so i were ya na page m kpọọ m, mụ ka ihe enweta. Ịghọtago? So what if he has put a disclaimer to that particular okwu okwuru cause problem? Okwu onye ndị otu ya nọrọ na-celebrate ya, then anyị nọrọ na-agwa ha, sị ha na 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 ebe unu na-eje, you people are trying to bring a kind of problem. Ha fi isi kpakakpaka jụ na ha ya anụ ife a na-ekwu, only because then it was Ebuka Obi, Ebuka Obi, Ebuka Obi, Ebuka Obi. Ha jụ na ha ya aghọta ife a na-ekwu, kwechiri kwechirisi ike. Anyị na-ekwu na ị na-anya ebe unu na-achọ ka unu bring ya. That was where we even started falling aside with somebody like Nwikuku. Anyị na na-arụ ọnụkọ program before. In fact, kele afa this guy, emechara m block ya. O nwere one guy so na one of somebody na-agba m, "Ezugbo, I admire your courage. Ezugbo, you are this, I is this is this." Kele afa ya, is it in Mexico, Mexico vlog or so? This is somebody na-abịa na-asị m, "Ezugbo, Ezugbo, I like what you are doing. Ezugbo, Ezugbo, I like your courage," this. But the issue of Mbaka and Ogechi made him to lose it completely. I think I've blocked him. No, I think I've blocked him also. Ịghọtago? But we saw that that message was destructive. You can't say such message. You want to bring, if ị chọrọ ka a nụwa ọgụ, do you expect those people to keep quiet? What makes you believe that na your own miracle do real, nke onye ọzọ dị fake? As a man of God, I'm asking you. And you forgot that this is exactly the same thing you have been passing through. The church has been trying to regulate you, and ị na-enwe problem, ị na-encounter problem with the church, because you know how difficult it is for them to say emenife when the spirit has said you should do that. That is where that disobedience come into play. So you know that this is the persecution you have been passing through. Mbaka why who a song agụrụ 10 years ago, agụghị yesterday. So I expected that na Elijah ya ama exactly what Evangelist Ebuka Obi is passing through. Yeah. Ịghọtago, Angela? Ịghọtago? You should know exactly what Evangelist Ebuka Obi is passing through at that moment, because you pass through all these things when there is no social media, when people were writing in papers, when people were speaking against you na television stations, when people were gossiping against you on the street of Enugu and anywhere. Now imagine Evangelist Ebuka Obi in this social media era. In this social media era, you know exactly what he's passing through. You know exactly how the shoe otilo ọka ya na ebe. You can't claim you don't know all these things, but you decided to join the crowd, hiding that message that it was under the direction of the Holy Spirit. Ikwu onye ndị otu na-akụ aka, ayeyeye, ayeyeye. They were enjoying, they were jubilating. A na-ekwu nke ahụ, ikwukwa ọzọ. A na-ekwu nke ahụ, ikwukwasakwa ọzọ. A na-ekwu na repeat kpa another one last minute. Ọdụ ka ebe niile ebi against 100 days fasting. Ọwụlụ na 100 days fasting is not right, just like APC ekwu na ya, why were you comparing people into doing 40 days fasting? Ịmakwa na before Evangelist Ebuka Obi bido 100 days fasting, n'ime ka na 40 days fasting emeka is the crime that he added 60 na 40 ị na-eme. Ọ dụzie ka asị na ọ na-achọ ka o gosi na ọ ka eme fasting. Is that what the problem is? So sometimes when we act as men, let us not bring in God. When we act as men, ọha na-ekwu ọdụ ka asị na ama ife a na-ekwu, ife niile anyị na-ekwu mefa. Leave emotion and sentiment aside, you will understand what I'm saying. What I'm saying is not a rocket science. It is something very simple here. Now, look at how Elijah Enugu could have entered this controversy. There was a time Zion Ministry acquired Mountain of Fire Church or so. Na not in between their facility here. Na Victory Estate. Abi Ozana Estate, sorry. What happened? After a long time of discussion, Mountain of Fire, we decide there to give that place to the Zion Ministry. Now, during one of the programs, Evangelist Ebuka Obi na-enye preaching. He wanted to demonstrate that biblical direction by telling the people, "Go and pull down the wall of Jericho." Ndị mmadụ jee wee were ọkpa n'aka wee kwatusia that wall. People wee twist ye out there. They twisted the narrative and they wanted to instigate the Mountain of Fire Church against Zion Ministry. They said that na Evangelist Ebuka Obi na refer to Mountain of Fire as the wall of Jericho. They left the biblical experiment ọ chọrọ ime there. The declaration o bu n'obi wee mife omelu. They twisted everything. What did he do as a man of God who doesn't want the body of Christ to continue to fight against each other? Or understand that Mountain of Fire is a very big congregation and Zion is a very, he cannot afford that crisis to happen under his watch. Evangelist Ebuka Obi ran a press briefing where he clarified things to his brother. That's what he called him. Of Mountain of Fire. You got to go. So, the problem ended. Ọ bụrụ na o nwere ife ndị Mountain of Fire chọrọ ikwu, ha mechizie ọnụ because na Evangelist Ebuka Obi clarify go the matter. So that matter do put to rest. Have you seen? That was exactly what I was. Look at Ife Blessing Washington. What of the woman that accused him of pregnanting her daughter? Did any of this and others support him then or spoke about it? No, but Evangelist Ebuka Obi did speak and caution the woman. What are you even saying? Kedu ife ị na-akọ? Kedu ife ị na-akọ? How na nwere woman accuse ya? You should go and face the woman accuse ya. Do you know how many people na accuse Evangelist Ebuka Obi? Do you know how many people that accuse him? Moreover, if that accusation came as a result of that particular okwu okwulu against Zion, which he refused to quench that ọkụ, it is an after effect. Yes, enwere reaction na-abịa after some actions. Do you know what could have happened na ọnwụ na Evangelist Ebuka Obi apụtaghị gbanyụọ ọkụ ha ka enwu between ndị Mountain of Fire na ndị Zion? That is what a leader should do. Sometimes you keep pride aside. You keep pride aside. Mana nna anyị ukwu ahụ, sometimes ọ na-efeel na act na pride wu everything. Even at this moment, you are still looking for ndị diri ndị mmadụ ka eme ife onye ndị diri ndị mmadụ wee ife idu ready ịgba, idu ready ịgba ịnya ịnụ dị ọgụ nụọ to the end. Idu ready ịnụ dị ọgụ nụọ to the end. Sometimes, eh, it is not all about that. Eh? Okay, thank you. Daalụ, daalụ for correcting me. No, daalụ nụ, daalụ nụ. O aghọtara m ife o kwuru. Anyway, aghọtara m ife o kwuru. Ịghọtago? There was a time this man stood for you at a time when people were dragging you everywhere. There was a time of, this is not the first time, during that time of Peter Obi, the tension was so high that anybody kwuru against Peter Obi, Peter Obi was like very dark man of that time. Anybody kwuru against Peter Obi, ndị mmadụ erie elu ka groundnut, taa ka ji. So when he made those statements and remarks against Peter Obi, People tara ya ka ground. Even the church came after him. Evangelist Ebuka Obi so na people who stood openly for him. Yes, Evangelist Ebuka Obi so na people who stood openly for him. O so na ndị who spoke and advocated for him. How can you allow the devil to come in simply because we want to show power? We want to exercise our pride. We want to show strength. So, ka ị chọsiri ka ị show strength, how far? Have you not seen that the boy has grown? If not, does he know that I'm talking about, that I'm even speaking now? He doesn't know. He doesn't even need to know. A lot of people who stand for Peter Obi, Peter Obi amaghị ha in person. A lot of people na stand there, na-anụ ọgụ na-agụ iyi for VDM. VDM amaghị onye ha wụ. A lot of people nọ na-agụ iyi, na-anụ ọgụ maka Elijah Enugu. Elijah Enugu amaghị onye ha wụ. The same thing with Evangelist Ebuka Obi. Now, it's so sad that na onye ọbụla kwuru okwu maka Evangelist Ebuka Obi, asị na akwụrụ ya ụgwọ. Ngụnwa na-ekwu okwu maka Elijah, ego ole ka akwụrụ m? Onye ka m ji wee gwa Timothy Ofegbu na akwụrụ m 100 million, ya gwa m ego na akwụrụ ya, because na ọ bụrụ na akwụrụ m ụgwọ, what it means is that na akwụkwara m nyanwa ụgwọ. So ebe akwụrụ m 100 million, ego ole ka akwụrụ nyanwa na onwe ya? How to live in peace is not difficult. It is only when you don't want peace. If not for peace, we go for ọgụ. What if we have embraced peace? Will there be need for a lot of things ekwugasịlị? There won't be any need for all that. But a man who decided to carry himself as God, decided to allow his own personal opinion to play role as the voice of God, ife wee mebie, ewee kụkọ the aka na agwa the two biggest congregation enwelu, as far as ndị Catholic Church dey feel na these are the two biggest movement. These are the two: Zion Prayer Movement and the Adoration Enugu. That is the two biggest. Onwe ọzọ karịrị ụnụ agwa m. How could you not even see the hand of devil? Even when Evangelist Ebuka Obi has kept quiet, he refused to address you. You kept on throwing words to him, eh? Even when Evangelist Ebuka Obi has refused to address you because of the respect he has for you, you kept on throwing words to him. You divided the two family. Oduzie the one family, not two family. Oduzie ka asị, and yet your people enweghị remorse. They don't have respect that na imagine what will happen if Evangelist Ebuka Obi stand in his altar na Zion Ministry to throw direct shade at Adoration Enugu. Imagine what will happen. Imagine what will happen. Nwanne, na ọrụ Evangelist Ebuka Obi kwụrụ na altar wee throw direct words to Adoration Enugu, imagine ife ya eme. He did not do that, but somebody nọ na altar here throw a direct shade at a man nọ somewhere. The man respect ya, ya kwanyere ugwu. He did not react, not because na people feel, no, this is not, this is uncalled for, this is not right. Yes, this is a sabotage to what we have been doing on Facebook. You know what we have been doing on Facebook? Do you know people we have been up against na Facebook? Why are you giving these people opportunity? And you know that the nearest person these people needs to go after the church is Evangelist Ebuka Obi. He is the only person that needed to go. When they successfully bring him down, they felt that they have brought the church down to their knees, especially because they are fighting from the Igbo extraction. You know why ihe eji wee hapụ onwe ka ekwensu were okwu ọnụ wee kparụ ngwa ọrụ? Ọtọrọ difficult. A na-ekwu ya na-apụta na-asị m Catholic, Catholic, Catholic. So anyị niile anyị ahụ ndị Catholic, ndị Igbo niile ọhụ ndị Catholic, ndị Igbo niile ahụ ndị Catholic. So ị na-ekwu Catholic, onye Sabbath na-eje Zion, onye Sabbath na-eje Zion, ife ọsọkwa ogo na-akọ maka Catholic, ọmaghị ife ị na-ekwu. Onye Anglican na-eje Zion, ife ọsọkwa ogo na-akọ maka Catholic, ọmaghị ife ị na-ekwu. Onye Pentecostal, onye Winners Assembly, Mountain of Fire na-eje Zion, ife ọsọkwa ogo na-akọ maka Catholic, nwere ife ị na-akọ na-ekwu. Enwego mixed interest there. Ọ wụrụ na a ministry for all. So that Catholicism nke ọgụrụ, take it away from there. Do not fight from that angle. And when you want to talk, talk as Emeka, talk as Emmanuel, ka anyị wee mara nke Chukwu ziri gị, mara nke iji aka ukwu, nke iji aka ukwu. You should be ready to defend it. Nke ọwụ Chukwu kwuru, anyị ama na Chukwu kwuru nke a, ka ị ghara ịda alakọ anyị na Chukwu wu ife anyị na-ekwu. So jee study ya, ife niile a m kwuru. Kele afọ ya ihe dị. Hakim paid the price of this. Peter Obi got his own share. Union Bank got their own fair share. Chimaroke Nnamani was a victim of all this. Goodluck Jonathan paid the price also for this. So kedu ife Mbaka nwaanyị gụrụ n'egwu unu ji wee sị kedu ka life ya dụ, kee ka life ya dụ, kee ka ịchọ ka life ya dụ? Mba, Mbaka nwaanyị, Prophet BBC, ọ na-egote akpa rice 200,000, ngụnwa na-egota 100 or 70, ka m wee malụ ka ịchọ ka life ya dụ. Where is he now? Mgbe ahụ etiri Mbaka nwaanyị, kere ife ịwụ mgbe ahụ? How many years later, gụnụ ka ịwụ ihe eji achọ kedu ka life ya dị kịta? Where is he? Ana m ajụ gị ajụjụ, kedu ife ịwụ mgbe ahụ? Gụnụ ka ịwụta ka m wee ghọta n'ife ị na kere ebe ọ nọ, kere ebe ọ nọ. Ọ nọ ebe ọ nọ n'ọnwa, ọ nọ n'ọnwa, because na o kwuru eziokwu in a respectable nya, in a very respectful way ka o kwuru ya. He never insulted him, he never addressed him in a wrong way. He simply raised an alarm and he alerted us and prophesied to us about the rain that is about to fall. Ọ na mmiri ahụ o kwuru maka ọ da amaghọta ife ọ dụrụ mmata. Some of you have lost business ị na-eme mgbe ahụ. You eat from that time to kịta, imezu n'ụzọ business ịtọ onwekwo nke na-aga, mana ị na-achọ BBC kedu ka isi na anya ha ekele ebe ọ nọ. Kedu oke BBC ọ na-eme ọbịaruo na free station agwa because of need Mbaka why ị agba fuel a erita 5000 or ị agba fuel a erita 1000? Then ngụnwa a support ha n'otiri Mbaka why ị bịaruo asị because na ị support ha n'etiri Mbaka why ị agba fuel a 200 naira. Ee, ana m ajụ gị ajụjụ and njụkwa gị ịza m. Njụọ ya ajụjụ, ịza m. Okay, look at Chukwu Agwụmonde sịrị, okay, Bishop Onaga's name was drawn to the mud because of him, which I ignorantly took part of it. Karista Amaka, thank you. So ndị Catholic niile a na-ekwu obedience, obedience, obedience of a reverend father, but you came after a Catholic bishop because of a reverend father. The office of the bishop and the office of a reverend father, which one is higher? Which one is higher? You demonstrated na the authority a bishop nyere, a bishop nyere authority, and you took to the street to demonstrate to the church, to the bishop court, to demonstrate against the decision of the bishop. Ana m ajụ ajụjụ from Timothy Ofegbu and the Father Nwebeha, those who are talking about obedience and a Catholic priest. If a Catholic priest can be seen as God, if na ndị mmadụ agha ada agbaghị okwu a Catholic priest, what happens to that of a bishop? What happens to the wealth and the decisions of the bishop? Unu pụta unu ana deceive ya onwe unu na-aghọ onwe unu aghụghọ. Kedu ife unu ya, kedu ife unu ya eketa dụ as ife nketa na unu ghọchi onwe unu aghụghọ niile unu na-aghọ n'ụwa because of your interest, because you are trying to defend a particular something? You will lie from morning till night. You will lie, not minding how people see you, not minding how people respect you. You will lie. Ị na-atụfu ụga, ịtụcha ụga, esi na Ọchukwu gwara gị tụọ, ịtụwa ụga ha ka enu akwụkwọ tụwa, ịtụchasịa, esi na Ọchukwu gwara gị tụọ dị ụga. Ndị mmadụ aba ya, ndị mmadụ aba ya ya. So adị m happy ka m si wee jee bonite video BBC a. Adị m happy ka Mathias si wee wade into the matter of Ebuka and Elijah. Adị m happy how people came out and they started talking so that you people will feel what the Zionites are feeling. When people descended heavily on them and they were there trying to defend their prophet, you are there telling them, "Why are you people fighting for a man? Why can't you allow God to fight for them?" Hold on. You are doing the same thing, my dear. That is the same thing why you are doing on MRC. So the pendulum changed a bit. E wee decide ya ka echetakwara Elijah Enugwu ife o chefuru echefu. O nwere mgbe ọ wụ side ya ka ọ na-agbagharị etu a. So a shift to the wind, okuje nwa obere side ebe ọ nọ. Unu niile masta wee mara na ụnụ na-agụ iyi. Amaụdụ m na ụnụ na-agụ iyi. Echekwa nọọsụ ndị Zionite na-akparị mmadụ. Amaụdụ m na ụnụ na-akparị mmadụ. O nwebụghị ife ụfọdụ n'ume ụnụ ewuchiboghị m. Ụfọdụ ọchịchị sịcha si tresie m ka egbuo m. Ụfọdụ sịrị na mma ata ahụhụ. Ụfọdụ sịrị na mma anwụ. Etu unu si ewishi, unu niile kịta na-ewishi na BBC ya anwụ. I spoke with him yesterday. Ọ mụgide amụsị m na ndị mmadụ na-akpọ ya ma n'obodo oyibo, na-akpọ ya ebe niile na ọzakọtara call. Wee sị ya, "My brother, no mụ post video a na-enye nsogbu." Sị no mụ post video a na-enye nsogbu. Onye ka m ji wee sị ha na ụlọ kpasuo m iwe. If I want to be mischievous, etu nwa ikuku si wee mee, ọ na-akpọ live, kpọnite onye a ọ na-etresi Lovet Olovet ka onye ka ọ na-etresi shop ebe a nọ wee nwude sọsọ ka o wee gosi ndị mmadụ, sọsọ maka na ọ nụrụ ka ị wee fụ how cunning ndị a, sọsọ because na ọ nụrụ na-ekwuru na afụrụ enyo fada na mirror ya ka o ji wee take upon himself ka o proveuola anyị na o nwere fada, ọ ka ọ gwa anyị fada dị ife ahụ. Look at ọkwa ha na-asị anyị na ụnụ na-anụ ọgụ too much, hapụrụ God ka ife na anụrụ ụka ọgụ. But because na a na-enyere ndị ụka jee na podcast JPAC ruo ebe a wee kwuo na ọ na-agwọ ili ndị fada na-eme adoration ọgwụ, ewesara 1 million challenge a na-enye, 1 million challenge na ọnụ. Why can't you go in if you feel like what we are doing, we are overdoing it, that what we are doing, we are not supposed to be doing it? Why is it that ebe ọbụla emention na afa fada, ịgbapụta? Ebe ọbụla emention na fada, ịgbapụta? So people should only talk when the father's name is at stake, but when their favorite pastor's name is at stake, they should go in and allow the Holy Spirit to come and fight for them. But when it is about your reverend father, you are allowed to come in. Kedu ife unu na-ewepụtara 1 million enyeru JPAC na na-enyere ndị ụka na ọnwụ na ha kpaa afa afada? Because na afa afada ka ekwuru a na-agwọ ya ọgwụ. Mana ọ bụrụ na ekwuru na Evangelist Ebuka Obi abịa na leave it, God will fight for him. Why are you people fighting for man of God? You people are beginning to worship man and not God. We heard it from all of you, even ikuku. Mana ebe ọnwụ na-akpụ n'afọ afada, you will take it upon yourself na ya nwagide isi mara ife emere ebe ahụ. Hapụ na aghụghọ na aghụghọ aha aha works. If you want to speak, speak in your capacity as a man. Don't bring God into your own individual behavior or actions. That is the, you see, the I don't know. Now, instead of challenging them with 1 million, how, why na ha ya kpoje to court? They can't do that. Eh? Ife ahụ ị na-eme ka onye ọzọ na-emekwa, mana ifiru na onye ahụ na-eme too much. Look at it. Isemo Ezugo, you are being bitter now, but every comment section, you keep sneaking in and out of every comment section na oje na-achọ ndị ya anwụ, or because na mụnwa nwee platform bịazie na-ekwu ekwu. Inwere ihe platform ebe ihe ejekwu inwe platform ihe ekwu karịkarịa m, or because na mụ nwere the platform so I can talk, you listen. Mana ngụnwa na-akpagharị na comment section, ama m ndị ana m everyday, "Why are you fighting?" But akpọta afa Elijah, ịmapụta ịgọwa iyi. For the sake of Elijah, you can tell somebody na ọya nwụ. For the sake of Elijah, ị ya asị mmadụ na ọya dụrụ ya na mma. Kedu ife dị iche from gụ na onye Zion ahụ? Tell me one thing.